Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ebere na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ga na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ site n'ụlọ mkpọrọ banye n'obi eze. Taa anyị ga-ahụchapụta dịka anyị si kwuo na agba nke gara aga na n'ime ọlụ nrọpụta ya n'ebe Josef nọ, Onyenweanyị mere ka ihe niile zuo oke. N'otu aka ahụ, Josef soro ya n'ụkwụ na ụkwụ site n'ike na ebube ya. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka Onyenweanyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ezi ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ezi ebumnobi banyere ya, anyị gara agwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, site n'ụlọ mkpọrọ banye n'obi eze. Chetakwa na ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 41 malite n'ahịrị nke mbụ ruo na nke 45 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Ọ bụrụkwa na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka imeghe ya n'ebe ahụ ka ị nwee ike soro m ọbụnadị dị ka anyị na-aga n'iru n'ihe ọmụmụ nke isiokwu a. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ụzọ Chineke, anyị hụrụ amamihe Chineke, anyị hụkwara uche Chineke. Ugbu anyị na-agwa n'iru site n'ebe anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga. Dịka anyị hụrụ na njedebe nke nnọkọ anyị n'oge gara aga, Josef kọwara Fero ihe o kwesịrị ime. Ọ sịrị, ugbu a lee anya Fero, o nwere ihe ọ ga-amasị m ịgwa gị. Ọ bụrụ na anyị ga-adị ndụ gabiga ọnọdụ a nke na-abịa, lee ihe anyị kwesịrị ime. Ugbu a gee ntị nye nke a, ndị enyi m. Ọ sị ka Fero mee nke a, ka o were otu ụzọ n'ụzọ ise nke ala Ijipt n'arọ 7 ahụ a na-eriju afọ. Ị ghaghị idebe otu ụzọ n'ụzọ 10 nke ihe oriri nakwa anụ ụlọ okpukpu 2 n'ime afọ 7 nke nriju afọ. Ahụrụ m okwu ahụ n'anya nke ukwuu. Otu ụzọ n'ụzọ 10 okpukpu 2. Ị hụrụ ya? Ọ sịkwara ya ihe ị kwesịrị ime bụ iwere pasentị 20 nke ihe ubi niile ma chebekwa ha n'ime afọ 7. Mgbe afọ nke ụnwụ ga-abịa, ị ga-enwe ihe oriri na ụba n'ụlọ nchekwa ihe oriri anyị. Anyị ga-agabigakwa oge nke oke ụnwụ ahụ dịka a ga-asị na enweghị ihe ọ bụ. Ọ gaghị abụ nsogbu nye anyị ma ọlị. Ọ dụkwara m anya na Fero ga-asị, n'ezie nke a bụ echiche dị ukwuu, mana onye ka anyị pụrụ ịchọta ga-eme nke ahụ? Nye m na-achịkwu bụ, kedu ihe anyị ga-eme iji mee ka ndị mba Ijipt niile webata pasentị 20 nke ihe ubi ha? Anyị kwesịrị inwe otu mmadụ, onye bụ ezi onye nchịkọta, ezi onye nhazi, onye ga-apụ ma haziekwa obodo niile ime nke a. N'otu ntapi anya kwa, dịka Fero na-ekwu nke ahụ, o lepụrụ anya n'iru ya, leekwa ka ọ na-eguzo n'iru ya bụ naanị otu mmadụ n'ime alaeze ahụ niile, onye pụrụ inyere ya aka ịkọwa nrọ ya. Lee mmadụ ahụ, onye naanị ya n'ime alaeze ahụ niile pụrụ inyere ya aka igbo nsogbu a. Ọ dịghị onye ọbụla bịarala nso ma ọlị. Leekwa nwoke a ka ọ na-eguzo kpọmkwem n'iru ya. O wee sị, ugbu a ka ọ bịara m n'uche. Ewu, anyị ahụwo nwoke ahụ, ọ bụ gị onwe gị. Haleluya! Nke ahụ na-enyekwa anyị ihe nke anọ banyere uche Chineke. Ọ bụ uche Chineke ibuli Josef elu, ịbanye n'ọkwa nke onye ọchịchị kachasị elu site n'aka Fero. Ọ bụrụ uche Chineke kpọmkwem malite na mmalite. Ya mere n'ahịrị nke 37 ruo na nke 45 anyị gụrụ banyere mbuli elu ahụ. N'ezi ọ dị ụtọ nke ukwuu. Lee ihe merenụ n'ebe a. Ọ sị, mgbe Fero chesiri echiche banyere ndụmọdụ Josef, o kpebiekwa na naanị mmadụ onye ọ maara pụrụ ịlụ ọlụ ahụ na-eguzo kpọmkwem n'iru ya. O buliri Josef elu ịbanye n'ọkwa kachasị elu n'ala ahụ niile. O mere ya, ugbu a gee ntị nke ọma, onye isi ala Ijipt niile. Ndị mba Ijipt nwere otu okwu nke ha ji akọwa ọkwa ahụ. Ọ bụ okwu a nke a kpọrọ vizie. Ị pụrụ ịhụta ya n'akwụkwọ niile edere banyere ọchịchị ndị mba Ijipt. Ka m gwakwa anyị ihe bụ ọlụ nke onye vizie n'Ijipt. Vizie bụ oche ọchịchị kachasị elu n'ala ahụ niile. O nwekwara ike niile nakwa nkwanye ugwu niile nke ruru eze. N'ezie, a pụrụ ịsị na ọ nọchiri anya eze. Ọ bụrụ na eze anọghị ya, vizie bụ ya bụ onye ọchịchị ala ahụ. Mgbe eze nọ ya, ọ dịghị onye ọbụla ma ọ bụ okwu ọbụla pụrụ irute n'iru eze ma ọ bụrụ na vizie ebughị ụzọ leba ya anya. Ọ bụ vizie na-enye iwu niile. Ọ bụ ya bụ onye na-eme ka iwu niile nke eze nyere guzosi ike. Ndị isi ọchịchị niile, malitekwana onye nke kachasị elu ruekwana onye nke dịkarịsịrị ala, bụ vizie ka ha na-enye nkụkọ. Vizie kwa ma ọ bụ onye isi ala na-enye eze nkụkọ. Ọ bụ ya bụ onye isi nhazi ọchịchị
nke ala Ijipt niile, onye dịkarịsịrị elu n'ala Ijipt niile, ma ewezụga eze n'onwe ya. Ugbu a biko chetakwa na ụmụnne m, nkeji 5 gara aga Josef nọrọ n'ime ụlọ mkpọrọ. Njem Josef irigoro n'elu abịaghị ngwa ngwa n'ihe gbasara oge, mana ọ dịrịghị mkpa nye ya ịgabiga ọtụtụ ogo dị iche iche dịka ọ na-arịgo n'elu n'ebe ahụ. Ọ bụghị eziokwu, o sitere kpọmkwem n'ala ala ma nwetakwa onwe ya n'ebe dịkarịsịrị elu n'otu ụbọchị naanị. Agụrụ m otu ihe nke otu onye n'etiti ndị na-eme nchọpụta nke omenala ndị gara aga site n'igwupụta ngwongwo ndị echefuru echefu n'ime ala dere. Ha sịkwara na n'ime otu n'ime ihe ndị ahụ ha gwupụtara nke na-ekwu banyere Josef, lee ka ha siri kọwaa ọkwa Josef n'Ijipt. Gee ntị nke ọma nye nke ọ sị: onye nlekọta ụlọ akụ nke Ijipt ukwu nakwa Ijipt nta, onye nlekọta nke akara mgbaaka eze, oje ozi ukwu nye onye nwe ala abụọ, onye mbụ n'etiti ndị oso eze achị, onye ọchịchị nke obodo niile. N'ezie ọ bụrụ mmadụ dị ukwuu, o nwekwara oke n'ọlụ dị ukwuu. Fero nyekwara ya mbuli elu a nke ga-eme ka nrọ ya niile bịa na mmezu. Ugbu a hụta ihe merenụ mgbe Fero tinyere ya n'ọkwa. O nyere ya ụfọdụ ihe ndị ọ na-enweghị n'oge gara aga. Na nke mbụ na mbụ, Fero nyere ya mgbaaka. O nyere ya mgbaaka akara ya. Akwụkwọ nsọ gwara anyị na ọ gbapụrụ ya site na mkpịsị aka ya ma nyekwa ya Josef. Ọ sịrị Josef, ugbu a ị pụrụ ibinye aka n'akwụkwọ n'ọnọdụ m. Ihe ọ bụla a chọrọ ka m binye aka na ya ugbu a, ọ bụ gị onwe gị ga-eme ya. Haleluya! Mgbe ọbụla ahụkwara akara nke mgbaaka ahụ n'elu akwụkwọ ọbụla, onye ọbụla ga-amata na o sitere n'aka eze. Ọ bụ Fero n'onwe ya ka o sitere n'aka ya. N'ezie ihe Fero na-ekwebọ, were mgbaaka akara m, ọ bụ gị ga na-ekwuchitekwa ọnụ m ugbu a. Ọ bụ gị ga-eme mkpebi ndị m onwe m nara eme n'oge ndị gara aga. Ana m enyefe ha niile n'aka gị. Ọ bụ gị ka ọ dị iru ugbu a ịhazi ma lekọtakwa ihe niile. Ọ bụghị naanị na o nyere ya mgbaaka akara ya, kama Fero nyekwara ya uwe mwụda nke ezi akwa ọcha. Haleluya! N'izuụka echekwara m echiche dị otu a. Sịrị m, n'ezie a pụrụ iji ọtụtụ uwe mwụda ndị dị ukwuu ndị Josef nwere mee usoro ọmụmụ ihe dị ukwuu. Na mmalite anyị hụrụ ya na uwe mwụda ya nwere ọtụtụ aka. Ichetara nke ahụ gosiri anyị ọnọdụ ya n'ezinụlọ nke dịka ọnọdụ ọkpara eze. Nke a mere ka ụmụnne ya jupụta na ekworo, ruekwa na ha napụrụ ya akwa ahụ ma werekwa ya sonye n'ime ọbara ewu ma werekwa ya ghọrịa nna ha. Ugbu a erepụrụ ya ma rịgakwa ya Ijipt. Ọ nọkwa ugbu a n'ala Ijipt. Ọ na-alụrụ Pọtifa ọlụ. O nwere uwe mwụda nke onye isi ndị odibo n'ụlọ Pọtifa. Onye isi nke ndị odibo nọ n'ụlọ Pọtifa. Tupu anyị amatakwa ihe na-eme, uwe mwụda nke ahụ funarịrị ya. Ọ rapụrụ nke ahụ n'aka oriakụ Pọtifa mgbe ọ gbapụrụ ọsọ ndụ site n'ụlọ ahụ n'ihi na nwunye Pọtifa na-achụ ya imerụ ya. Ọ bụghị eziokwu. Ugbu a uwe mwụda abụọ efunarịwo ya, mana uwe mwụda nke atọ a, uwe mwụda nke a na-aga nye ya ugbu a. Haleluya! Ọ gaghị efunarị ya, ezi enyi m. Mgbe Fero gbokwasịrị ya uwe mwụda nke a, biko gee ntị, malite n'oge ọ dịrị 10 afọ ruekwa mgbe ọ gbara 100 afọ na 10, ọ chịrị Ijipt dịka onye ọchịchị ruo 18. Ọ bụrụ onye isi ọchịchị nke Ijipt. Amaghị ma nwere ike kwụsị ebe a naanị n'otu nkeji. Ọ bụrụ na ị pụrụ inweta 18 nke ihe niile Chineke nwere nye gị n'ọdịnihu, ị pụrụ ichere afọ 12 maọbụ 13 iji nweta ya. Anyị jupụtara na-enweghị ntịtị. Anyị chọrọ ihe niile ugbu a. Echetakwara m oge m nọrọ n'ụlọ akwụkwọ ebe a na-azụ ndị ọzụzụ atụrụ, ebe m tinyere afọ 5 n'ime ọtụtụ akwụkwọ niile dị iche iche. Ụfọdụ n'ime ndị enyi m banyere kpọmkwem n'ikwusa ozi ọma n'otu ebe maọbụ nke ọzọ ngwa ngwa ha natara ọkpụkpọ oku. Oge ụfọdụkwa ana m alata site n'ụlọ akwụkwọ ebe a na-azụ ndị ọzụzụ atụrụ ma jụọkwa nwunye m si ya, obi m n'ezie amaghị m ma enwere mkpa ọbụla ọ dị ịga n'iru n'ime ihe ọmụmụ ndị a niile. Leenụ mmadụ niile ndị chọrọ enyemaka nakwa ụlọ nzukọ niile ndị nwere mkpa maka ndị ọzụzụ atụrụ, ma anọ m n'ebe a na-agụ naanị akwụkwọ. Esi enyi m, taa enweghị m ịkwa mmakwara ọbụla na m nwere ndidi ma cherekwa. N'ezie o tozuru ichere oge nke Chineke. Ọ dị mma. Ugbu a o nwetawa uwe mwụda ya, o yikwa mgbaaka akara eze ya, mana hụtakwa nke a. Amaghịkwa m ihe nke a pụtara. Apụghịkwa m ịchọpụta. Ha tinyere ịyagba ọlaedo n'olu ya. Nke ahụ bụ n'ahịrị nke 42. Ugbu a ọ bụghị naanị na ha nyere ya uwe mwụda, mgbaaka akara nakwa ịnyagba ọlaedo. Nke a masịrị m nke ukwuu. Fero sịrị, malite ugbu a Josef, ị ga-eji ụgbọala nke abụọ m nwere na-agagharị n'ime obodo.
ụgbọala limozin onye isi ala. Ma onwe m ga-eji ụgbọ limozin nke mbụ, ọ bụkwa gị onwe gị ga na-eso m n'azụ n'ụgbọ limozin ntụ oyi nke abụọ. Ugbu a nakwara m echeta oge niile na ọ bụ naanị nkeji ole na ole gara aga ka nwa okorobịa siri n'ụlọ mkpọrọ pụta. Ana m agbakọ mbọ iche echiche si kedu ihe pụrụ ị na-aga n'ime obi ya dịka ihe ndị a niile na-eme n'otu ntabi anya. Nke a dị ukwuu. Ọzọkwa ọ bụghị naanị na o nwere mgbaaka akara eze nakwa uwe mwụda nakwa ịyagba ọlaedo n'olu ya, nwekwa ụgbọala ntụ oyi nke abụọ nke eze. Mana eze sịrị Ijipt niile ga-egbukwa ikpere n'ala n'iru gị. Haleluya. Ị ga-asị onye ọzụzụ atụrụ, gịnị mere ha ga-eji mee ihe dị otu a? Ọ dị mkpa na ịghọtara na n'Ijipt ha kwenyere na Fero ha nakwa ndị so ya achị ọchịchị bụ chi ha. N'ezie ndị Ijipt na-akpọ Fero ha Chineke nna. Ọ ga-amasị m ichetara anyị otu ihe. Ọ bụrụ na ileghachi anya azụ n'ihe ọmụmụ nke mbụ ndị anyị mere n'usoro ọmụmụ ihe a, ị ga-ahụta Josef ka ọ na-eguzo n'iru ụmụnne ya ma sịkwa ha, e nwere otu ukwu ọka nke guzoro, ukwu ọka nke unu guzokwara, ma ukwu ọka nke unu guzoro ma kpọọ isi ala nye ukwu ọka nke m. Isi ọ dịkwa gị mma Josef? Gị nwamba asị ka nọrọ naanị 17. Ugbu a Josef nọ 3. Ọ bụghịkwa naanị na ụmụnne ya ga-akpụ isi ala nye ya, kama Ijipt niile na-akpụ isi ala nye ya, na-efekwa ya ofufe. Chineke adịghị egwu eze enyi m. Mgbe ọ bụla ọ sịrị na ọ ga-eme, ọ ga-emerịrị. N'ihi na ị hụrụ, Chineke zuru oke n'ụzọ ya niile. Chineke zuru oke na amamihe ya niile. Chineke zukwara oke n'uche ya. Agụrụ m obere ahịrịokwu banyere ụzọ nke a siri bịa na mmezu. N'ezie ọ makwara mma nke ukwuu. Ka m gụpụta ya nye anyị. Ọ sị, aka ndị ahụ bụ ndị e mere ka ha kpọsie ike site n'ọlụ dị ike nke ịbụ ohu, ka ha gbanyere mgbaaka akara eze. Ugbu a ejikwa ike agbụ mee ka ike gwụkwụ ya ọzọ. Eyinyere ya gba ọlaedo n'olu ya, uwe mwụda ahụ nke nwere ọtụtụ aka nke a dọpụrụ site n'arụ ya, ma werekwa ọbara ewu merụọ ya, nakwa uwe mwụda ahụ nke ọ tọhapụrụ n'aka nwaanyị na-akwa iko, ka e jiri uwe mwụda ezi akwa ọcha nke sitere n'igbe akwa eze gbanwee. Ọ bụrụ onye a nara azọpịa dịka onye kpofuru ekpofu. Ugbu a na-enye Ijipt niile iwu ka ha gbuo ikpere n'iru ya dịka ọ na-agagharị n'ime ụgbọala nke abụọ eze ya, onye isi ọchịchị nke Ijipt, onye nke abụọ n'ala eze nye naanị eze. O were ọtụtụ afọ tupu Josef ahụ mmezu nke nrọ ya, mana mgbe nrọ ahụ bịara na mmezu n'ezie, ọ bụrụ ihe dịrị ukwuu. Ọ bụghị eziokwu, ọ dịrị ukwuu. E nwere otu echiche nke batara n'ime obi m na mberede nke ọ ga-amasịkwa m iwepụta tupu anyị emechie taa, site n'ileba anya n'ihe ndị anyị kwesịrị itinye n'ọlụ n'ime ndụ anyị. Echere m echiche banyere nke a n'ime izu ụka mgbe e nyere Josef mbuli elu. Otu n'ime ndị ikom ndị ga-anọ n'ebe ahụ n'ụbọchị ahụ ma nụkwa mgbe a mara ọkwa ahụ ga-abụ Pọtifa. Ọ bụ ya bụ onye isi nke ndị nche eze, onye isi ndị uwe ojii. Lee ihe batara m n'uche. Gịnị ka ya na nwunye ya ga-akparịtara nkata na anyasị ahụ mgbe ọ ga-erute n'ụlọ? N'ezie agwara m unu na akụkọ a bụ banyere ụzọ nke Chineke, ụzọ ya nke zuru oke nakwa amamihe ya. Ị hụrụ ka Chineke siri hazie ihe ndị a niile. Nke ọ bụghị ihe dị ịtụnanya, mana ka m gwa anyị otu ihe. Nke ahụ abụghị naanị akụkụ nke akụkọ a nwere. Enwere akụkọ ọzọ. Chineke nọrọ n'ọrụ n'ebe a, mana e nwekwara ihe Chineke nara alụ n'ime ndụ Josef. Josef nara aga n'iru ịghọ ụdị mmadụ nke Chineke pụrụ inye mbuli elu. Chineke esetịpụghị aka ya ma serekwa onye ọbụla ọ hụrụ. O setịpụrụ aka ya ma dọkpụrụ nwa okorobịa, nwoke onye Chineke maara na o nwere akparamagwa ndị a chọrọ maka iji bulie ya elu, irute n'ogo nke ọnọdụ dị elu, ma nyekwa ikike dị ukwuu maka alaeze nke Kraịst. Ọ ga-amasịkwa m ịtụrụ gị alụ a na e nwere ihe anọ banyere Josef ndị mere ka ọ bụrụ onye kwesịrị mbuli elu a site n'ụzọ mmadụ si ahụ ihe. O doro anyị niile anya na ọ bụ Chineke mere ya. Enweghị agụgụ ọbụla banyere nke a. Chineke mere ya site n'ịchị-isi ya. Chineke mere ya. Nke ahụ bụ ịchị-isi Chineke. Mana e nwekwara n'ebe a oke na ọlụ nke dịrị mmadụ. Kedu maka Josef? Kedu maka oke na ọlụ dịrị Josef? Ihe mbụ na mbụ nke ọ ga-amasị m ikwu banyere ya, nke mere ka o tozuo oke inweta mbuli elu a, bụ na o nwere ọhụ nke jupụtara na agbamume. Site n'ụbọchị ahụ ọ kọrọ banyere nrọ ya, ruekwa n'ụbọchị ahụ mgbe ọ nọdụrụ ala n'oche eze ahụ dịka onye isi ọchịchị nke mba Ijipt na mmezu nke nrọ ndị ahụ, Josef enweghị ụbọchị ọbụla ọ kwụsịrị ikwenye n'eziokwu na Chineke nyere ya ọhụ maka ọdịnihu ya. Ọ bụ otu ihe bụ mmadụ inwe ọhụ ma hụtakwa mmezu nke ọhụ ahụ n'ime ọnwa ole na ole. Mana aga m agwa anyị otu ihe. Mgbe ị nwere ọhụ, Chineke na-enyekwa gị nrọ. Ihe m na-ekwu okwu ya abụghị nrọ nke onye riri nri karịa nke o kwesịrị n'anyasị.
ihe m na-ekwu bụ ọhụ nke ebumnobi nke ọdịnihu. Enwere m ọhụ, ọ bụkwa nchekwube m na gị onwe gị nwekwara ọhụ. Akwụkwọ nsọ sịrị na ọ bụrụ na anyị enweghị ọhụ, anyị ga-abụ ndị lara n'iyi. Chineke nyere Josef ọhụ n'ime ogologo 12 anwalere ọhụ ahụ n'ime ite ọkụ nke ahụhụ, ngharịpụ, nsogbu nakwa ihe isi ike. Ọ dịkwa ihe ọbụla ọ na-ahụta nke yiri ihe ọbụla nke dị ka ọhụ ahụ nke Chineke nyere ya, mana ọ dịghị mgbe ọbụla ọ kwụsịrị ịrọ nrọ ya. Ọ dịghị mgbe ọbụla. Otu onye sịrị, nnwale nke ọhụ gị bụ ka o siri dị mfe nye obi gị ịda mba site n'ịchụso ya. Aga m agwa anyị otu ihe: ọ bụrụ na Chineke nye gị ọhụ, ọ ga-anwale ọhụ ahụ. Ọ gaghị ekwenye ka ọ bịa nnọọ dịka a ga-asị na enweghị ihe ọ bụ. Ọ dịghị onye ọbụla onye nrọ ya ma ọ bụ ọhụ ya na-abịa na mmezu na-enweghị nnwale. A ga-anwale ya. Ndị ikom nakwa ndị inyom nke Kraịst, ndị Chineke ga-ejikwara ngwa ọrụ, bụ ndị ikom na ndị inyom ndị ọhụ ha na-aghaghị ijupụta na agbamume, ndị ga-eguzosi ike n'oge niile n'ihe nke Chineke kpọrọ ha oku ka ha lụọ, ọbụna dị n'agbanyeghị mgbe ihe niile a na-ahụ anya, mgbe ihe niile ha nwere, mgbe ọnọdụ nke ndụ ha dị ka a ga-asị na ọ dịghị na nkwenye n'ọhụ ahụ nke Chineke nyere ha banyere ihe ọ chọrọ ka ha mee. Mgbe ha na-eguzokwa n'iru Chineke n'oge mmekọrịta ha na Chineke, ha na-agakwa n'iru ichetara Chineke, kwenyekwa ka Chineke chetara ha onwe ha. Lee ihe ị gwara m, onye nwe m, ọ bụkwa ezie na aghọtaghị m ihe na-eme ugbu a. Nke ahụ bụ nrọ m, nke ahụ bụ ọhụ m. Agaghịkwa m ekwenye ka ihe ọbụla mee ka obi m daa mba site n'ịchụso ya. Ewo, lee ka Chineke siri chọsie ha ike, bụ ndị ikom nakwa ndị inyom dị otu ahụ taa, ndị ga-eguzogide na nkwudosi ike nye nrọ ha, nye ọhụ ha maka Chineke. O nwere ọhụ nke jupụtara na agbamume. Nke abụọ, Chineke gọziri Josef ma jirikwa ya lụọ ọlụ, n'ihi na o nyechasịrị onwe ya ibi ndụ nke na-enye Chineke otito. N'ime akụkọ nke ahụ ka anyị gụrụ taa, usoro ụkpụrụ ahụ pụtara ihe n'ebe ọ dị ukwuu. Nke abụkwa ejirimara nke ndụ nke ahụrụ n'ebe o doro anya mgbe o guzoro n'iru Fero n'oge nke mbụ na mbụ. Josef nọ n'ime ụlọ mkpọrọ. O nwere nchekwube na Chineke ga-akpọpụta ya site n'ime ụlọ mkpọrọ. Ugbu ọ na-eguzo n'iru Fero. Fero gwara ya nrọ ọ rọrọ. Josef n'ime uche ya nakwa n'ime obi ya maara nkọwa nke nrọ ahụ site n'akụkọ nke mmadụ. Ọ bụrụ na asị na ọ bụ gị onwe gị ma ọ bụ m onwe m, anyị gara eche echiche n'ụzọ dị otu a. Aga m akọrọ ya nrọ ya. Ọ ga-ekelekwa m maka ime nke a. Ọ ga-ekwekwara m n'ihi ịdị ike m. Aga m apụtakwa n'ime nsogbu nke m nọ n'ime ya site n'ụzọ dị otu a. Ma hụta Josef. Lee ya anya ugbu a, ahịrị nke 16. Akwụkwọ nsọ sị, Josef wee zaa Fero sị, ọ dịghị m n'aka. Chineke ga-aza azịza udo nye Fero. Haleluya. Ngwa hụta ahịrị nke 25. Josef wee sị Fero, nrọ Fero otu a ka ọ bụ ihe nke Chineke gaji ime. Nke ahụ ka o gosiworo Fero. Ahịrị nke 28. Nke ahụ bụ okwu nke m gwara Fero, ihe nke Chineke gaji ime. Nke ahụ ka o mere ka Fero hụ anya. Ahịrị nke 32. Ma ihe kpatara eji mee ka nrọ ahụ ụdị okpukpe abụọ nye Fero, ọ bụ n'ihi na emewo ka okwu ahụ guzosie ike site n'ebe Chineke nọ. Chineke na-emekwa ngwa ime ya. Ihe Josef na-ekwu bụ, gee ntị, anọ m n'ebe a naanị n'ihi otu ihe. Abụ m onye nnọchite anya nke Chineke. Enweghị m amamihe nke ụdị ọbụla n'ime m. Abịara m iguzo n'iru gị naanị dịka onye nke Chineke. Ọ bụrụkwa na mgbeta ọsịsa nye nrọ gị Fero, erughị m eru ịnara ekele n'ụzọ ọbụla n'ihi ya. Ọ bụghị m onwe m mere ya, kama ọ bụ Chineke mere ya. Aga m agwa unu otu ihe, ụmụnne m na ụmụnna m. Chineke pụrụ ịtụkwasị mmadụ dị otu obi. Chineke pụrụ itinye mmadụ dịka nke a n'ọnọdụ dị elu nke ukwuu. Nsogbu nke mmadụ ndị nwetara mbuli elu nwere bụ nke a: anyị niile bụkwa ndị Chineke tinyere n'ọnọdụ ọbụla nke kwesịrị iwetara ya otito. Anyị niile kwesịrị ịghọta nke a. Ọ bụrụ na anyị enweghị ezi mkpachara anya, dịka Chineke na-enye anyị mbuli elu gaa n'iru, dịka ọ na-aga n'iru inye anyị oke n'ọlụ dị ukwuu, n'ikpeazụ anyị na-amalite iche na ọ bụ n'ihi otu ihe ma ọ bụ nke ọzọ nke m mere. Ọ bụ n'ihi ịdị ike m n'ịgba mbọ. Ụgha naanị. Ihe mere Chineke jiri nye Josef mbuli elu bụ n'ihi na Josef maara onye bụ isi iyi nke ume ya. Ọ makwara onye kwesịrị ịnara otito niile. Gịnị bụ ebumnobi Chineke jiri kee mmadụ? Ọ bụ inye Chineke otito. Ọ bụrụkwa na Chineke pụrụ ịhụta nwoke ma ọ bụ nwaanyị n'ebe ọbụla n'ime ụlọ nzukọ ya, onye dị na njikere isonye ya n'ọlụ, ọbụna dị naanị n'ime nke a, n'ezie ọ ga-ebuli ya elu gabiga ọbụna dị iru eluigwe. Haleluya. Ka m gwakwa anyị otu ihe ọzọ, ụmụnne m. Ọkara nke nsogbu ndị anyị nwere n'ime ụlọ nzukọ bụ ịgba mbọ ime ka obi jụrụ mmadụ ndị a na-akụrụ gị aka, ndị a na-enye gị otito, ndị a na-akpọga ha n'elu ebe nchụaja n'ihi ihe ndị ha lụrụ nye Onyenweanyị. Ugbu a chetakwa, mmadụ niile chọrọ agbamume. Ana m ekele Chineke maka ndị na-enye m agbamume. Akwụkwọ nsọ sịrị, egbochila ezi ihe na ndị ọ dịrị.
mgbe ọ dịrị n'ike agaghị ime ya. Nke a bụ na akwụkwọ Ilu 2:27. Mana agbanyeghị nke a niile, anyị kwesịkwara icheta, onye ka m na-alụ ọlụ anyị? Onye kwesịrị inweta otito nke ọlụ a m na-alụ? Ọ bụ mụ onwe m ka ọ bụ Chineke? E nyere Josef mbuli elu n'ihi na o nwere ọhụ nke nwere agbamume. Onye nchasikwara onwe ya n'ịchọ otito Chineke. Ma ugbu a ka m gbakwunye nke atọ, ọ bụ onye mmụọ nsọ na-achị. Haleluya. N'ahịrị nke 38, Fero chọpụtara ya, ọ sịrị, nke a bụ nnọọ nwoke onye nwere mmụọ Chineke n'ime ya. O jupụtara na mmụọ Chineke. Amakwara m na Fero aghọtaghị n'ebe ahụ n'oge ahụ ihe anyị onwe anyị ghọtara taa. Achọghịkwa m ime ka nke a karịa ihe ọ bụ, mana ọ bụkwa otu okwu a ka e kwuru banyere Daniel site n'ọnụ onye isi nke ọchịchị ndị Babilọn. Ọ sịrị na ahụtara n'ime Daniel mmụọ nke Chineke. Ka m gwa anyị otu ihe, ọ bụrụ na ilezi anya na ndụ Josef, ị ga-achọpụta na ọ bụ mmadụ onye jupụtara na mmụọ Chineke. N'ihi gịnị? N'ihi na ị pụrụ ịhụta ya n'okpuru ọkụ. Nke ahụ bụ ụzọ ị pụrụ isi mata ma mmadụ ma ọ na-ebi ndụ nke jupụtara na mmụọ nsọ. Gee ntị, anyị na-anụ ọtụtụ ihe taa banyere mmadụ ibi ndụ nke jupụtara na mmụọ nsọ. Ihe ịgba ama nke ndụ jupụtara na mmụọ nsọ bụkwa ịsụ n'asụsụ dị iche iche, nakwa ihe ndị ọzọ dị ka ya, nakwa ịgwọ ndị ọrịa, nakwa ime ka ndị nwụrụ anwụ belie, nakwa ụdị ihe ndị ahụ niile. Nke ahụ abụghị nsogbu m ugbu a. Naanị ihe m na-ekwu bụ nke a n'ime akwụkwọ nsọ. Mgbe mmadụ bụ onye jupụtara n'ike nke mmụọ nsọ, ọ na-anọ oge niile n'okpuru nke agha. Nke ahụ bụ nlụpụta nke ndụ nke jupụtara na mmụọ nsọ. Ọ na-ebu agha oge niile. Ọ bụ ihe dị mmasị na n'ime akwụkwọ Agba ọhụrụ nke akwụkwọ nsọ, mgbe ọbụla ị hụrụ e kwuru banyere ndụ nke jupụtara na mmụọ nsọ, kpọmkwem n'akụkụ ya, ihe ọzọ ị ga-ahụ na-eso ya bụ banyere ụzọ obibi ndụ n'ime ezinụlọ. Ugbu a, ọ bụrụ na ị chọrọ ịmata ebe agha ahụ nọ, ọ bụ n'ebe ahụ ka ọ nọ. Ọ bụghị eziokwu. Ọ bụrụ na ị pụrụ inweta mmeri n'ụzọ obibi ndụ gị n'ime ezinụlọ, ị pụrụ igosi na ị bụ mmadụ onye jupụtara na mmụọ nsọ. Ọ bụ ihe ọ na-ekwu banyere ya. Josef bụ mmadụ onye jupụtara na mmụọ nsọ, nwoke onye mmụọ Chineke na-ebi n'ime ya. Ka m gwa anyị otu ihe, Chineke agaghị enye mmadụ ndị jupụtara na anụ arụ mbuli elu. Naanị ndị ọ na-enye mbuli elu bụ ndị ahụ ndị jupụtara na mmụọ nsọ, ndị ga-echazi Chineke onwe ha na mweda n'ala zuru oke. Haleluya. N'ikpeazụkwa, o nwetara mbuli elu n'ihi na o tinyere onwe ya n'okpuru usoro ọzụzụ nke Chineke. Ị maara, ọ dịrị mfe nke ukwuu nye Josef. Chineke nyere ya ije ozi nke 7. Mgbe o jesịrị akwụkwọ afọ 13 naanị. Ị maara ihe o mere Moses jere akwụkwọ 8 maka ije ozi n'ime 4 naanị. Ọ bụ ihe doro anya na isi Moses kpọrọ nkụ karịa nke Josef. O were Chineke oge dị ogologo karịa iso Moses. Mana Josef nwere naanị afọ 13 nke ọzụzụ. N'ime afọ ndị ahụ niile kwa, n'ime ọnọdụ ọbụla, mgbe ọ nọrọ n'ime olulu, mgbe ọ nọrọ na njem ịga Ijipt, mgbe ọ nọrọ n'ụlọ Pọtifa, mgbe ọ nọrọ n'ime ụlọ mkpọrọ, n'ime nwapụta niile a, Chineke na-alụ ọlụ n'ime Josef, na-akụziri ya eziokwu dị iche iche, na-enyere ya aka ịdị ike karịa, na-eme ya ka ọ bụrụ mmadụ onye nwere ọzụzụ nke onwe dị mma, na-enyere ya aka ịghọta onye nọ n'ọlụ n'ime ndụ ya. Enweghị mkpesa ọbụla, enweghị ịgba mbọ ịrịpụ site n'ọnọdụ ahụ. Naanị ihe Josef na-ekwu bụ, onye nwe m, ihe ọbụla ị chọrọ ka m mee. Hụtakwa nke a n'ime ọnọdụ ọbụla nke Chineke tinyere ya. Ọ gbara mbọ niile ịbụ ihe kachasị mma nke ọ pụrụ ịbụ n'ime ọnọdụ ahụ. Ya mere mgbe ọ banyere n'ezinụlọ Pọtifa, ihe ọzọ ị ga-anụ bụ na ọ rigorowo dịka onye isi, onye na-ahazi ihe niile. Ọ banyekwa n'ime ụlọ mkpọrọ, ọ bụkwa ya nọ n'isi n'ebe ahụ na-ahazi ụlọ mkpọrọ ahụ, na-emekwa ka ihe na-aga nke ọma. N'ihi gịnị? Onye ahụ bụ onye kwesịrị ntụkwasị obi na ihe ndị dị nta. Aga m eme ya onye ọchịchị nke ihe ndị dị ukwuu. Haleluya. Ọ bụ nkwudosi ike. Ihe niile nke Josef bụrụ n'ụlọ Pọtifa, ọ bụkwa ya ka ọ bụrụ n'ime ụlọ mkpọrọ. Ọ bụkwa ihe ọ gara n'iru ịbụ n'obi eze. Kpọmkwem otu ihe ahụ. Ị maara ihe nke ahụ na-agwa m, ezi enyi m, ọ bụghị ọnọdụ gị. Ọ bụrụ na ị bụ onye nke Chineke, ị ga-abụ ihe Chineke chọrọ ka ị bụrụ, n'agbanyeghị ihe ọnọdụ gị wetara. Ụfọdụ ndị mmadụ ga-asị, onye ọzụzụ atụrụ, ana m eche ka Chineke meghee ụzọ nke oghere. Ọ dị mma. Kedụkwanụ maka ohere nke ị nwere ugbu a? Naanị ọlụ e nyere m bụ ịkụziri ụmụaka ihe. Enweghị m ohere dị ukwuu ime ihe ndị ahụrụ anya. Ọ dị mmezi enyi m, biko gee ntị. Ọ bụrụ na imeghị ihe Chineke kpọrọ gị ka ime, ọbụna dị n'ebe ahụ ị na-akụziri ụmụaka ihe, ma werekwa ohere ahụ nke ị nwere n'ebe ahụ lụọ ọlụ, eleghị anya ị gaghị enwe ohere ọzọ, n'ihi na Chineke adịghị ebuli enweghị ntụkwasị obi elu. Josef kwesịrị ntụkwasị obi n'ụlọ Pọtifa. O kwesịrị ntụkwasị obi n'ime ụlọ mkpọrọ. Ugbu a kwa, anyị na-ahụ ya ebe ọ nọ dịka onye na-esote eze n'ala Ijipt niile. Makwa ihe ọ na-eme dịka ọ na-esote onye isi ala nke Ijipt niile. Ọ na-eme kpọmkwem otu ihe ahụ nke ọ na-eme n'ụlọ Pọtifa nakwa n'ime ụlọ mkpọrọ. Ọ gbanwebeghị ma ọlị. Naanị ihe mere ugbu a bụ na o nwere ebe dị obosara karịa ịlụ ọlụ ya. Anyị abụghị ihe anyị bụ
n'ihi gburugburu ogige ebe anyị nọ, ma ọ bụkwa na ọnọdụ gbara anyị gburugburu. Anyị bụ ihe anyị bụ n'ime anyị. Anyị na-ejikwa ihe ahụ nke anyị bụ na-eweta mgbanwe nye ọnọdụ n'ogige anyị gburugburu. Chineke jikwara Josef lụọ ọlụ n'ihi na o nwere agbamume n'ime ọhụ ya. O nyechasịrị onwe ya iweta otuto nye Chineke. Ọ bụ mmadụ onye mmụọ Chineke na-achị. O tinyekwara onwe ya n'okpuru nke usoro ọzụzụ nke Chineke. Ị maara otu ihe Chineke na-achọ Josef ụbọchị niile? Ọ chọrọ iji gị alụ ọlụ, ezi enyi m, naanị ma ọ bụrụ na ị dị na njikere isonye ya ma kwenyekwara ya. Enweghị ihe ọ bụla nke kwesịrị igbochi anyị inwe otu ụdị mbuli elu a n'ime ndụ anyị, ma ọ bụrụ na anyị ga-eme uche Chineke ma kwanyekwara ya ugwu. Gee ntị nye abụọ. Ihe ahụ nke yiri ọgbachi ga-aghọ ebe mgbakwasị ụkwụ. Chineke anyị adịghị agba onyụpa, onye enyemaka oge niile ka ọ bụ. Ọ bụrụ na ihe niile ga-alụ ka ọlụ, iweta njedebe ndị dị ukwuu dịkwa ngọzi. Kedu uru ọ bara nye m iji onwe m ma nke ọ bụla n'ime ha ma ọ dịkwa mma? Atụmatụ anyị pụrụ ịdasasị, mana anyị pụrụ ichere n'obi dị jụụ. Ihe Chineke kwadoro ọ dị mma karịa uche anyị. Ọ bụ ezie na ụkwụ anyị pụrụ ịgbụchapụ, ọ gaghị ekwe ka anyị daa. Ịmụtakwa ka esi enwe obi umeala abụghị oge furu efu ma ọlị. Ị hụrụ ya? Nke ahụ bụ ihe Josef nara eme n'oge niile. Ịmụta obi umeala ọ bụrụ oge furu ọhịa? Mba, n'ihi na akwụkwọ nsọ sịrị, mgbe anyị wedara onwe anyị ala, a ga-ebuli anyị elu. Ka onye nwe mụrụ okwu ndị a mee unu mma ma gbakwa unu ume n'aha Jizọs. Amen. Ka ngọzi na amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenweanyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Anyị ahụtawo na ihe kwesịrị ịbụ ihe ịkwa akwa na iru uju tụgharịrị wuru ihe oke ọṅụ na inye otuto nye Chineke, n'ihi na Josef soro Chineke n'ụkwụ n'ụkwụ. Otu a ka ọ na-adịrị onye ọbụla nke nabatara Jizọs n'ime ndụ ya. Ihe mgbu niile na-atụgharị wee bụrụkwa ihe ọṅụ. Ya mere, ọ bụrụ na ị nabatabe Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ugbu a bụ ohere ọma dịrị gị iji mee nke a. Ọ bụrụkwa na ị dịwo na njikere ime ya, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka Onyenweanyị gaa n'iru ịwụsọ na amara na ebube ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.